Hey, oh, afọ ụmụ nwoke be anyị kịta ebelie emegbuo m ụmụ nwaanyị biko nunu kwene na ụmụ nwoke kafa kuo mmiri kafa ṅụọ mmiri tọgbọ n'iko ka ụwa a na-atọ ụtọ ka ụmụ nwoke duru ga ndụ maka na ọ bụ ụmụ nwoke bụ na afịa zụrụ ọ bụ ụmụ nwoke bụ na afịa zụrụ inwere nwoke n'ụlọ ịghara enwe backbone ịghara emekọtanwe ihe niile ihe ga na-anyị gị ị ga-enwe sọpọta ka ekwe na ị ga-emenwu ịghara emenwu mgbe nwoke mechiri ije nwere akụkọ kedu ihe m na-anụ kịta ekene m ka m si wee bịa ebe kịta sụọ ike na ana ya akpọkpọ ike gwụrụ m n'ọkpụkpụ ya bụ ọ bụrụ ihe ụmụ nwaanyị na-eme ọ bụrụ nwoke be anyị bịa kọchachala m akụkọ ije uwe ka m nafọ aga n'ụzọ gakata n'ụzọ nnọọ mgbe ezughị o tego m na ya fudebe o wee na-akọrọ m ya o mechego wee pụba kịta o na-aka nsị wee sụọ ike na ana ihe akpọkpọ ya ike gwụ m nnọọ n'ọkpụkpụ ya ka nsị ụmụ nwaanyị biko kenene ka anyị zuo n'ike ka anyị zuo ike onwekwana ebe ebu ụwa nke aga tigbuo zọgbuo andị ọ bụ ụmụ nwaanyị ka ata afụfụ ya ọ bụ kịta n'ụtụtụ ya kwụgbuo onye ka nkịta ebecheche nke ahụ ọfịọ jinjim izu ụka na-agba ọfịọ buo anyị ka ata afụfụ ya ihe niile a na-akụgbu akụgbu ọ bụ ụmụ nwaanyị ya bụ ka anyị manye na di anyị isi na-abụ ka anyị manye nfe isi na-abụ na-eme ihe ha gwara anyị ihe ọbụla a gwara anyị anyị si yes ka anyị lite uru ka falọvụ anyị mee anyị ka mmanụ ị na-ama aka ọ ya na-eme gị ka nwa mfụta gị ka enemi nya ọfụta gị ka enemi ọ na-eme gị ihe ọ na-eme enemi ime ka frend ọ na-eme gị ka frend maka ịmago na asị na ụmụ nwoke bụ isi ihe na-emenwu ihe anyị na-eme si ka gị na ya maba aka nkụ ga-anyakana gị kedu nnọọ eme asị ụmụ nwoke be anyị asị ga ugwu mmadụ anụ onye be anyị je kpọgote n'ụlọ ọga nnọọ agụ ya echenji omebe ofu achịchị kama ka nje nụ onye mba nụ onye China nụ onye Uganda nụ onye Rwanda nụ onye Congo nụ onye Zambia nụ onye South Africa ọ ka mma fa na-adị nnọọ mma karịa ndị be anyị ụmụ nwaanyị niile unu bụkwa n'ofu ebe ọbụla ọ bụ nnọọ ngwugwu nke ịtọghete iweli ọ bụ ngwugwu o nwere nke na-adị mma ije onwere nke na-adị mma ije ọ bụ lọkụ ụmụ nwoke ọkwa unu na-anụ ya unu na-eche ihe a unu na-eche unu ṅanataba azụ maka na ọ bụrụ ya unu enwetarie nwoke be anyị wee sị na n'ọbịa mba United Kingdom o nwere akwụkwọ si ọ na-agagharị nya ọ na-ama na-ejikwa onwe ya o nwere ọrụ ọ na-alụ ọrụ mana o nwere akwụkwọ ịma na ị nwere akwụkwọ ị nọọkwa n'obodo nya ofu ụkwụ gị dị n'obodo ofu ụkwụ ga-adịrọ n'obodo so ọsị wee fụkwa ndị a o wee bụrụ alaba nkụ nwaanyị alaba nkụ nnọọ o wee bụrụ onye jamụ o wee bụrụ fa ọ sịkwa na efụkwanị ọbịa ọ na-agagharị wee na-eso ndị ịmago nnọọ ndị alaba nkụ ọ dụkwu ka ọ na-aṅụ ihe ọṅụṅụ na-akpọ ihe ọkpụkpọ ọ na-ezuzu ezuzu nya o wele ego na-alata ya maka o ji ego si o wele ego na-alata ya maka ọ fụ na o nwere akwụkwọ so o wee mezichie nwaanyị a si ifụkwa n'ezie gasacha ihe ọ na-emebe anya na ụmịọkpụ maka a sị na nwaanyị ahụ ka o si na-akọrọ m ya na o koli ịkpa bido n'ụmụaka ya ọ ya na-agwa unu ụmụaka na-eke ịkpa bido na nwa ma ọ bụ na ị nedorofe anya 12 years na obidogo kobe ịkpa na ọ mụrụ nwa na 14 years mbụ nwaanyị ọ na-anụ wee mụkwa nke ọzọ na 16 nwa na-abụ ka ọmụ so okwezie njidete o wee na-eko kochapụ na gị a pụzikwa obe nna ya na-esozi ndị mmadụ na-agagharị n'ụzọ ịmago ịmali ndị a na-agwa gị ọ bụrụ na ị n'obodo oyibo ị ga-ama ihe bụ jonki na janki ọ bụ ụdị ndị ahụ ka ọ na-eso so wee jee kpọpụta ebe ahụ mezichie ya ọfụma wee nabata ya n'ụlọ ya maka o ji ego wee na-ere ntikwa flat wee mechichie nye nnọọ wepụchie nye dujie rehab nnọọ so emechere agba akwụkwọ nwa akwụkwọ so o mezie uche ṅanatakwa azụ maka nwaanyị ahụ alaiki gị osizie n'aka ndị ọkwa onye mama ya dị mma bụ ezigbo mmadụ na-eme ihe a mamụ ya nwere ezigbo aka ọlụ si n'aka mamụ ya pụọ so ka nwoke be anyị mezi checheche enye nnọọ wee nụọ ya wee gbaa akwụkwọ onye akwụkwọ nwoke ebe anyị si ụkwụrụ onye ala ndị o si na fa na-adị mma na-adịzi mma nwaanyị kulu chezie nnọọ down kulu chezie na-emekwa ọfụma nnọọ bụ na-eme ezigbote lọvụ nnọọ ezigbote lọvụ nya real one nya kill me I die so
ọkwanye aka fa na-emezi ya so wee sikwa nwaanyị anya jebekwa akwụkwọ ọzọ maka o drop out ọ bụ drop out ọnya bụ na itichechegodi alaba nkụ mecheche enyi emeketekwa ọnanata na ya so arụ dochezie enyi ọ sị na efegbukwa enyi mbụ ọ dị nganga dịka nganga ụsụ na-agịgagharị maka ndị jonki na onwere ihe fa anara eli nri ọ bụ fa na-akpọra ihe ọkpụkpọ na-ese ihe osisi fa na-emelu onwe fa jonki fa esibe nne fa na be nna fa pụọ sị na nne fa na nna fa na-enye fa nsogbu so no wee dochezi arụ nga na takpabakwa agwa ka mmadụ mebe ọfụma so ọ sị na fa amụkwa nwa na-atọ ọzọ plus nke ọmụ be nne ya o wee dị ise maka mamụ ya fabia n'ali ya nwa maka ka o sizi eme aga ajọ ije so ọkwana ya o wee jechecha akwụkwọ si na mgbe ọ na-eje akwụkwọ ọ na-akpata ego nwoke be anyị si na ọ na-akpata ego ma ọ na-anọ n'ụlọ mana ọ na-alụ nya ka ihe ọ si na ọ na-alụ ọ si na ọ na-alụ nya bụ ịmagonu na working from home ka ọ na-alụ working from home ọ nara apụ so ọ na-enedolie nwa anya si na ọ na-alụ working from home so o wee mee nwaanyị ojichezi akwụkwọ fa ncha tụkọchazi ego goo ụlọ na-emezi ọfụma fa na-emezi ezigbo ọfụma ọ bịa ka ọ pụtazie kịta wee sesebebi okwu wee wepụ ya kọtụ n'ime na ewepụzili ya kọtụ ahụ ọzọ sabakwa ya ụlọ n'ime na ewepụzili ya kọtụ kịta ọzọ sabia ụlọ andị ọ bụrụ onye be anyị na-azọsi ya nwa ọnya ka m jisi imechechegodi alaba nke ọ ga na-emekwe ka alaba nke ọpọ nnukwu uche down ihe na-esekwa esi obidokwa alaba nke zọsabia ụlọ si na ọnya ga-ewezi ụlọ nke mgbe ị na-eje akwụkwọ ọ si na ọ na-esi nri na-apịa anya na-asa abịa na breakfast na bed na-eme ọfụma si anya jebe akwụkwọ now ọsịzịa na ọnya ga-ewe ifugi so ọ dịrọ mma ihe ọ na-eme so ị ga-anụ nwaanyị n'ọnụ ụlọ ọ ka mma na ịnụ nwaanyị n'ụlọ kịta ọkpọkọgolu nwa na-azọsi ya ụlọ kedu ihe ọ ga-eme ọ bụrụ na ụlọ emechaa nabaje kpebie eweli kọlchọ anyị na-ekpe nke kọlchọ dị iche iche kedu ihe a ga-eme ya bụ onye nwere uche ya mụta akọ unu afụghị ya bụ ụmụ nwaanyị ka anyị raanụ ka anyị ji ka ụmụ nwoke zuola anyị ike unu anụghị ndewonu ka emesị